Okay, my brother, good morning. Good morning, sir. To please us to know your name and know who you are. My name is Ike Chukwuchukwu. As it pleases God, today being the 20th of May 2026, can you tell us what is happening in your family today? Today we are letting my late father to the ground. So this day we are carrying him to his own town to let him rest in peace. For him, he's done with his own missionary journey. It is well. Take heart, my brother, yeah? Okay, take heart, my brother. It's well. So, as you are bidding farewell to your daddy today, what are your prayers for your daddy today? I pray that may his soul rest in peace. Amen. So, lastly, the friends and well-wishers that come from far and near to come and bid farewell to your daddy, what are your prayers for them for Journey Mercy? I'm praying that they will come in peace and still go in peace. I pray for safety and more grace with blessings to them. So small. Amen. Take heart, yeah? Thank you. Good morning, sir. Yeah, good morning. Could you please us to know your name and know who you are, sir? Yeah, my name is Harry. My brother deceased, but the person that died, I want to carry today. Sir, accept our sympathy once again. Can you tell us one or two things you like about this your brother that you are bidding farewell to today? Well, there are many things to say about it, but one thing I should not fail to stress is a kind of man that can always sacrifice. So what word of encouragement do you have for his wife, for his children? It has happened, so they have to take life easy. One comes and one goes. So he has taken his own turn, so they have to bear it. And so that's the encouragement. So what prayer are you? What are your prayers for God to do? What are you asking God to do for us today? More especially for Journey Mercy as to come to our bar. We are going back to Jerusalem this morning, and the friends and well-wishers that will come to bid farewell to your brother today. Actually, we have come here successfully, and I pray that we will get back to our destination safely, and that the burial should go safely as well, without any incidents.
I pray everything will go smooth. Amen. Accept our sympathy once again, sir. Thank you so much. Thank you very much, sir. Good morning, sir. Good morning. Sir, if you please us to know your name and know who you are, sir. My name is Muzo Richard. Please, can you tell us the relationship between you and this family that are doing burial today? Yeah, we are like one family. I keep. He's a friend, he's a brother, somebody, liar. He's a girl, but appointed. So that's what we're doing. What word of condolence do you have for them today? We pray God to take this. So, and then to console the family, the children, the nation, the in-laws, the friends. So lastly, what are your prayers for Johnny Mercy as we come to Aba? We are going back Pray to God the to lead us most safely. My ceremony will go. Thank you very much, sir. Onye kelele gezi Chineke nke usu niile nke ndị agha gị onye duru anyị site ehime mba nnọọ site ala nzere m rute na Aba n'oge nke Dubai iburu oru gị nwoke Innocent Okoro onye nke ejiri akshọn mara chi anyị abịaruo ebe a n'udo a na-arịọkwa mgbe m bịawara nrịrịọ gị dutere anyị n'udo dịka nna gị kwadokwa ịla n'ụlọ anyị na chi anyị a na-asị gị duru anyị laruo n'udo n'aha Jizọs ihe ọbụla gị butere anyị chi anyị kwara anyị ụzọ ebe ahụ mgbe a na-alakwa n'ụlọ anyị wee ihime mba nnọọ chi anyị durukwa anyị laa karịsịa wepụrụ anyị ọnwa eru eru a mmadụ karịsịa a na-arịrị okporo ụzọ nke anyị na-agba n'ime na-echefe n'aka gị na nsọ duru anyị ga ka anyị garuo hụta ndị anyị ebe ahụ na-enweghị nsogbu ọbụla site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Oh, glory to God. Oh, Lord my God, when I in awesome wonder consider all the worlds thy hands have made, I see the stars, I hear the rolling thunder, thy path through night, the universe display. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art.
that God is son of The Spain. landlord, so Chief Ike, actually is dead. So we're going to bury him today. So we just came for a stopover. So just to accord him that respect before taking the family. Yeah. So we have the lamp. So help us. It's the driver. On our side there. Child, the landlord. Go. You're so rest in peace. Oh, they're good. Gus, you join us. There's nothing much. We have cola here. Oh, what can you So let's break and let's one cola. Chineke gwara m ya ka ụzọ ọjị nnabata akshọn n'ụlọ ya Chineke kwe ya nso ọbụna gbangatị ya ka ntara ntụtara isi ga-esi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Many are the landlord. Papa. Anya kacha n'ụka bifo ọjị. Enyi m ọkwa ma. Ndị so na ọsịrị abụọ sị kwala na ọbịa dọga mụta. We are very fast. Yeah, waiting. Problem onye ambulance boots ya nwere fault. Okay, sister. Ahụ na anyị pụtazi n'ụmụ ahịa mata nwanne. No, ọgbẹ n'egbe, ọkụ igbe n'egbe. Onye gbegbanụ. Ebe na onye onye igwe. Anya mba dị izi na anyị ara. Ha nkwu okwu ya mbụla. Nwa okorobịa adị kpọọ Ike. Anya na-arụ mmiri obi ka ọ ma na-alụ n'igwe. Ihe okwu ka ọbụla anya na-arụ nwe. For the years here obodo be, all are good to us. Owe ya dịkwara good to him. Anya ga cooperate. Anyị dị kwukwu ya mbụ Chineke ka nlele igwe. Nga nabata mkpụrụ obi Ike. Sitadị onye o megburu ga-alụ ụmụ igwe. Ogwe anya megbufukwa n'onwe obeka anyị obe. N'ihi nke a asị m Chineke ka mbili eluigwe ya mee ka Ike mgbe ọ ga-ebịa tokpe ya ikpe dịka onye ezi ome, ha na-ekpe ya ikpe dịka onye ajọ ome. Sitere ala ọbedo asị ala ọbụla mmadụ mbedo ma okpe ekpere udo n'ezinụlọ ka ala ahụ ọbara Ike mkpere ikpe udo n'ala anyị, bie obi udo n'ala anyị. Ya ga-aka ọma n'aha Jizọs. Ike ga-aka ọma n'aha Jizọs. Otu anyị ahụ ji bie obi udo, ịgakwa ibi obi udo n'ala mmụọ bụ anyị gaji kọsa ụgwọ anyị batakwa obe a. Jehova ga-ekpe ya ikpe dịka onye ezi omume, ọ ga-ekpe ya ikpe dịka onye abụ onye ka ya n'agbanyeghị ihe ọbụla n'aha Jizọs. Ọma mbụ landlord Ike nyere ihe since anyị na-ala mara Ike very very close. Ọmabube m oge mmebube ya ịjọba eme ụfọdụ hụta mpaghara mba o ji ekere ntị kọsa abụ m onye eghere. I'm one of the elders whom Igwe bụkwara the premise of the community. Ike nọ dị mee so Ike mbụ onye agwa ọjọọ agaghị m eso na anya m egbe onye otie. Ihe mere Ike mbụ iwe wa mgbe enweghị isi aghara ya agharakwa. Ike ga-aka ọma eji m aha ndị m Igwe sị ga-aka ọma. Ọ dịrị anyị obi mma ịhụsị ga-afọ anyị by this time. Ọ dịrị anyị mma ịhụsị ịga hafọ anyị n'okeke na gboo bụtụmotu ọbụla Chineke ji chọọ ya ọ bụ tọ ji nọ ga-aka ọma. A ga-ekpe ya ikpe dịka onye ezi omume, ị agaghị ekpe ya ikpe dịka onye ajọ omume. Otu a ka anyị kwuru, otu aka ọha anyị dị
n'aha Jizọs. Amen. Ndị nwanyị ekegwana juru n'otu a adị n'oge bụ na agbafere na ọ bụ ya adịghị nke ime unu pụta unu sotu mbedobe kere ndị ume egwu ha bụ ugwu ndị mkpa unu agbalịala unu emeela tunu kere anyị bụ Chineke nke kekọrọ ogwu unu ugwu nwa ọbụla unu ga-eme nke ga aka ọma n'aha Jizọs. Unu gaje n'obe ajụ nya ekesa n'otu a ga-ime ndị ụmụ igwe nchere mgbe nwaanyị ya ga-elụ ya labatakwa adịghị ndị na ụlọ dị adịghị ndị na-adị prọpati ọ bụ Chineke aha ya ịnọnyere ekele ala amụba ahụ nọ nọnyekwara nye nna obena nọnyere nwa ya nwoke a n'aha Jizọs. otu ole ka ale anya si ya dịrị otu a ụfọdụ esoro afọ ibe n'aha Jizọs. Anyị ji atọ ji gworo bụka anyị obe nwaanyị ata mbọ ji Igbo snapụ ji akwụpe nye anyị bifo ọkwa kwụpe eleke Anya ji ya agba ba asina ono budimba amale kilin maman kilin maman ake ga ko mo obi adịdị anya mmalị ha fụrụ anya gboo ha ka mbụ nwa ọbụla ga-emere ihe udo ọṅụ ọganihu otu ụmụ nwa agba ndị ịhụna nwa agba meghere ụzọ nkụta tọọba ọgaranya takatara aha akọtasịla ekenele elu ụwa lọ nwụchifu anya ma ha adịghị gara nwa nke ọma ụzọ akụ ụzọ ọganihu okwulu ka ọbụla ya gaghị ndị ya bụrụ onye hụ ọ na-agara ka ọma n'aha Jizọs. Sent him to die, as death can take it in, that on the cross my burden gladly buried. He bled and died to take away my sin. When Christ shall come with shout of acclamation and take me home, what joy shall fill my heart. Then I shall bow in humble adoration and there proclaim, God, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Glory to God, glory to God, glory to God. Shout to the Lord, holy. Shout to the Lord, holy. Lord, we lift your name to the Lord, holy. Holy, holy is the Lord.
Jehovah. Holy, holy, holy is the Lord. Hallelujah. All the angels and people worship. Oh yeah, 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 yeah. All the angels and people. All glory to your name, my Lord. All the angels, all creation bow down to your name. All the angels and people. How blessed rock of ages. All the angels and people. Heaven and earth tremble before all the angels. All creation bow down. All the angels and people. God Almighty, all the angels of creation, we worship you, Lord, glorious Lord. We worship all the angels and worship you, Lord, my Lord, and all the angels of creation bow down to you. All the angels and people worship. Oh yeah, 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 yeah. All the angels and people. We worship you, Lord God. All the angels of creation bow down. Be magnified, my God. How manifold your works. You give money, all the angels, blessing, protection. You flood us with your goodness. Bow down to you. All the angels and people. Oh, you are glorious, for there is none like you, my Lord, my Savior. All the angels of creation bow down to you. All the angels and people. Oh yeah, yeah, yeah. All the glory to your name. Glory to your name. All the angels of creation bow down to you. Oh, Messi Madu. Oh, Nyamana Mema. Chimidiga Mamweta. Ikemne. Mama Idigi Yamamweze.
wonderful Savior is Jesus, my Lord, a wonderful Savior to me. He hideth my soul in the cleft of the rock, where rivers of pleasure I see. He hideth my soul in the cleft of the rock, that shadows the dry, thirsty land. He hideth my life in the depth of His love, and covers me there with His hand, and covers me there with His hand. With numberless blessings each moment He crowns, and filled with His goodness divine, I sing in my rapture, oh glory to God, for such a Redeemer as mine. When clothed in His brightness, transported I rise to meet Him in clouds of the sky. His perfect salvation, His wonderful love, I'll shout with the millions on high. He hideth my soul in the cleft of the rock, that shadows a dry, thirsty land. He hideth my life in the depths of His love, and covers me there with His hand, and covers me there with His hand. He hideth my soul in the cleft of the rock, that shadows a dry, thirsty land. He hideth my life in the depths of His love, and covers me there with His hand, and covers me there with His hand. Hallelujah, what a thought! Jesus' full salvation brought victory, victory, victory. Let the past of sin assail, heaven's grace can never fail. Victory, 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 yes, victory, yes, victory. Hallelujah, I am free. Jesus gives me
never grow old, never grow old, in a land where we'll never grow old. When our work here is done, and the life crown is won, and our troubles and trials are o'er, all our sorrow will end, and our voices will mend with the loved ones who've gone on before. Never grow old, never grow old, in a land where we'll never grow old. Never grow old, never grow old, in a land where we'll never grow old. Stop.
ezigbo nwanne anyị ezigbo ya anyị onye na ya na-emekọrịta ihe mgbe ọ dị ndụ onye ọzọ na-ekwu maka ma ọ bụghị late comrade Innocent Achinefu Ikechukwu Okoro onye ji action wee mara onye chi ya kpọchara ọ dịghị mgbe ọ gbachara 56 na-egbughị oge ebe anyị lele anya chairman ihe bi na-achị ya wụrụ na ọ nọ nso biko enwe executive ihe bi na-achị nọ nso ya biko bịa nso ka o ike nabata n'aha ihe bi na-achị niile tupu onye executive ọbụla si na ihe bi na-achị na nwa ezi ya wụ operation dịnyere ka ọba nchekwa ozu nke nọ n'ala Aba ibudata ihe fọdụrụ n'ahụ nna ya maazị n'ozi ka o siri ịgụlata ihe fọdụrụ n'ahụ ezinna ya nwanne gị nwoke ọfishali na ị ga-ala n'ụlọ ọnọdụ na-ekelekwe ndị gị na ha kwuru ka ozi officially ana m ewere nwanne m nwoke action ihe eji mara ya ana m hand you over to the son Chukwuebuka. This is your father. Your father is back home, so I'm handing over your father to you. Biko nwere ofe executive ihe bi na-achị nọ nso otu onye ihe bi na-achị ha nso n'aha ndị ihe bi na-achị n'ihi na na-ahapụ omenala mee nke nọ n'elu Pray. One year. Oh, na this village also. I have so I can. Thank you. God bless you. Excuse. Lola na-esi ana m ekpego ndị aga m agba mbọ kara ofishi gba dịka ị gawa letara anyị ekpere nọchitere anyị anya ekwukwala ka ihe na-eme anyị shap Ezinna ịlara n'ezi gị ana m ekwe gị nkwa na m ga-agba mbọ karịa ka esi gba dịka ịnọ metara anyị ekpere mepere anyị ụzọ. Thank you. Glad morning when this life is o'er, I'll fly away to a home on God's celestial shore. I'll fly away. Nege
Chineke ga-enyere m arụ gị na-enye gị onwe. N'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Onyenwe anyị, anyị na-ekele gị, anyị na-asọpụrụ, anyị na-ekpere ahụ nsọ gị n'isi olulu nwoke bụ nwanne anyị na enyi anyị na mba anyị bụ Innocent. Onye ọmasị gị n'ezie na ị ga-asị anyị ọlọta bịachi bụ onye na-ekpe n'ihu ya. Anyị na-asọpụrụ onyenwe anyị, anyị na-ebukọta anyị tụpụrụ maka nzụnara ogige nwere ikesịrị dịka anyị na-akwanyere nwanne anyị nwoke iri ikpeazụ onyenwe anyị wee ka ihe niile nke anyị ga-eme ebe a taa Chineke ọ bụrụ na hapụ onyenwe anyị ka anyị na-etinye ebe ihe onyenwe na-arịọ gị ka ị gaa n'iru wee chekwaba ha jide ha gaa n'iru wenye ha ezi nkasi obi gị gonwe pụrụ inye n'aha Jizọs. Anyị na-arịọkwa gị n'isi mmadụ niile ndị ga-esi ebe dị iche iche ndị soro ezinụlọ a onyenwe anyị iru uju na ịkwanyere nwanne anyị iche. Ekwekwala ka anyị nụ akụkọ ọjọọ onyenwe anyị nye ọbụla nke onye iro na-ezube imegide ije ozi a Chineke. Anyị na-ebute ihu na-asọ gaa ire n'aha Jizọs. Anyị na-enyechasị ọrụ. Anyị na-emecha eji Chineke ọrụ Chukwu ya na nso elu. Ebe ga-aga n'iru egosi ụmụ gị ka aka anyị onye isi ike ndị ga-amere anyị ya site na Jizọs Kraịst. Amen. Mgbe ị ga-emepe akpati ya, ọ ga-ewere ndụ gị, ọ ga-akụji ụkwụ, ị ga-abụkwa na ego agụ gị n'ihi na ịnọ na gị n'aka. Mepee ya n'aha nke Nna na nke Ọkpara na Nsọ. Good. First of all, confirm as the first son or that the one year okay. Or one day go love. Tell him what they are down. Go for it. I'm at my church, very close. So 10:45. Yes. Thank you. No. That's Action parada. Action is set. Dịka ọkpara nwere isi ulere na ihe fọdụrụ n'ahụ ezinna ya lụtere kpọmkwem na ezinụlọ ya. Anyị ga-agasị n'iru ịkpọ ndị mmadụ iri anya nke ikpeazụ. Ndị mbụ anyị ga-akpọ maka ndị na-amụ n'ezinụlọ okoro, ndị na-alụ maka n'ezinụlọ okoro, na ndị na-amụ n'ezinụlọ okoro n'ụkwụ ha na mba ebe ọbụla ha nọ n'Igbo. Anyị were ndị na-amụ n'ezinụlọ n'ime masọkwa okoro dị na steeti. Anya anyị lere otu anyị ga-adị ọbụla akwara anyị n'okwu dị otu a n'ihi na ikpe ihe ga-agarịrị n'ụzọ. Ị na-agọ mmụọ agụ ka okwu a echere mmadụ ọbụla ngwa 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 ka anyị na-aga n'ihu na-abụ ndị niile bụ ndị ezinụlọ okoro biko na-atụtụ gị niile bụ ndị amadụ ga-na-esochi azụ. Mgbe ndị amadụ ga-esochi azụ ndị ụmụ dị ire ndị ụmụ dịrị ire ọwa mgbe na-ekewa okewago mụ na papa ndị alọtara n'ezinụlọ okoro, ndị na-ahụrụ n'ezinụlọ okoro chọrọ ahụ ezinụlọ na onye ụlọ njem ọrụ Fly away, oh glory, I'll fly away. When I die, hallelujah, by and by, I'll fly away. When the shadows of this life have flown, I'll Children get rich in heaven.
Whoever is responsible, fly away like a bird from prison bars has flown. I'll fly away. I'll fly away, oh glory. I'll fly away. When I die, hallelujah, by and by, I'll fly away. Just a few more weary days and then I'll fly away to a land where joy shall never end. I'll fly away. I'll fly away, oh glory, yes, I'll fly away. When I die, hallelujah, by and by, I'll fly away. Precious Lord, linger near when my life is almost gone. Hear my cry, hear my call, hold my hand lest I fall. Take my hand, precious Lord, lead me on. Precious Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I'm weak, I'm worn. Through the storm, through the night, lead me on to the light. Take my hand, precious Lord, lead me home. Anyị anaghị arụ nwanne anyị nwoke Innocent maka ili ya dịka usoro ndị nke Kraịst dị, ka anyị si na ntụkwasị obi anyị nwe na Chineke onye na-enye ndụ kpere ya ka ọ kpọbata odibo ya n'ebe ihe n'udo ya dị, ka o wee keta oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Napụta odibo gị Innocent onye nwe anyị Jizọs Kraịst ji ike niile n'aka ihe ọjọọ niile, ma tọpụkwa ya n'agbụ niile, ka o wee soro ndị nsọ gị niile zuru ike n'ebe obibi ebighị ebi, ebe gị na Nna na Mmụọ Nsọ na-ebi na-achịkwa chi otu Chineke ruo mgbe niile ebighị ebi. Edebere m Chineke m n'iru mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. N'ihi ya obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ, anụ arụ m ga-ezukwa ike n'olileanya. N'ihi 95, page 48.
n'ihi na iwu nke mmụọ ndụ n'ime Kraịst Jizọs mere ka m pụọ n'aka iwu nke mmehie na nke ọnwụ na m ga-esi n'anụ anụ m hụ Chineke anya m abụọ ga-ahụkwa ya ọ gaghị abụrụ m onye anọ ọzọ. Yeah.
Corinth. Gịnị kwa ka anyị ga-ekwu n'ihe niile ihe ndị dị anya ọ bụrụ na Chineke bụrụ anyị onye omeibe anyị, onye ahụ nke na-azụlite ọkpara nke aka ya, kama ọ raara ya nye n'ihi anyị niile, ọ ga-esi aṅaa ghara inyekwa anyị ihe niile na amara ebe o wezi onwe onye ahụ ya nọ. Onye ga-ebu ndị Chineke rọpụtara ebubo? Ọ bụ Chineke onye na-abụ ha na ndị ezi omume? Onye bụ onye ahụ nke ga-ama ikpe? Ọ bụ Kraịst Jizọs, onye nwụrụ na nke karịrị, emere ya ka ọ si na ndị nwụrụ anwụ bilie, onye nọ n'aka nri Chineke, onye na-arịọkwara anyị arịrịọ. Onye ekewapụ anyị n'ịhụnanya nke Kraịst maọbụ nsogbu ma ọ bụ oke ụnwụ ma ọ bụ ịgba ọtọ ma ọ bụ ize ndụ ma ọ bụ mma agha, dịka edebere ya n'akwụkwọ nsọ si. N'ihi gịnị ka a na-eme ka anyị nwụọ ogologo ụbọchị? Agụrụ anyị dịkwa arụrụ ogbugbu. Kama n'ihi ndị a niile, anyị na-eme n'akụkụ ịbụ isi dị iche iche, maọbụ ihe dị ugbu a, maọbụ ihe gaje elu, maọbụ ihe ọbụla ọzọ ekere eke, agaghị apụ ikewapụ anyị n'ihi ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Ekele dị Chineke. Oge n'abalị ọbụla, ntị dịkwa nke na-adịghị echi mgbe anyanwụ dasịrị. Abụ 248 page 61 abụ maka ekpere. Hey!
Chineke nke amara na otuto. Bụkwara ma ọ bụ jidekwa ha n'ihe ize ndụ na ihe egwu niile nke okporo ụzọ ịhụ ọganihu ụzọ ha niile, ka ha site n'ịmụta gị na ebere gị ito gị n'ihi ịdị mma gị n'ebe ka e wee bilie n'ime ha ọchịchọ ịba n'ọṅụ zuru oke nke nketa ha na ndị dị nsọ nwekọrọ n'ụlọ gị dị n'eluigwe site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Biko nye anyị amara ka anyị Adoration for the Catholic. In 2010, I had my second
Congregational Journal in St. David Anglican Church, the Cham and Kamba district, in the diocese and across the state. Those who were privileged to know me as a footballer, I think it was identified as a goalkeeper who was always there to sacrifice with passion. He smiled his life. After passing through storms in my previous marriage, I settled down, married my wife, the famous Cecilia, in the honor of our poor Amon. I am blessed with my son. I'm blessed to be with social life. I am very mindful of what I do. Sin or meant jealousy, although very kind, loving, generous, and so tolerant, I possess a genius spirit. My philosophy of life. My motto in life is ambition and perseverance. It is not anything. If there is anything to struggle for, there is something to achieve. I am not surprised at anything, nor there is anything to surprise me, because my life during the past few years has brought so many surprises from all quarters. I have been delivered from troubles when an improvement of circumstances looked very difficult to be possible. People think that by tearing others down, they are building themselves up. Whereas in reality, and unknowingly, they are parading their deficiencies. It is not in me or in you, but God and the power. I do not worry God for my good, because I know my destiny is my goodness. Life is not so easy. Though outward appearance may be it. Otherwise, frustrating experience is not the end of my life. I grew with the hardest and most heartbreaking experiences. Life is a school, and we are students. I believe in my destiny. Comrades, Chief, President, Archibald Ikejibu, thank you very much for listening. Dịka kpakpando ụtụtụ, ihe ha fụrụ mgbe anyanwụ wara, otu a ka anyị ga-esi si n'ọlụ ụwa nke ala na-abịa ọlụ anyị ka anyị ga-eji cheta. Bye.
agakwa n'ihu na-echetagide na ịnọ n'ihu Chineke bụ onye nwe ndụ a niile ọbịa onye nọ n'aka ikwu mgbe ndụ mmadụ ga-akwụsị oge ịnọ n'ime ugbu a mgbe anyị ga-anụ okwu nke nwere n'ụwa enwere ebe obibi ka ya na igwe I know that many of us never be surprised that so they about today will Chief Innocent n'ihi na ọ na asị na ekwu onye na-agwụ na agbakọ ya ọgwụ ka ọ maha na oge a na ọ ga-adabara ya otu a ọ bụ otu ndụ a dị mana ihe niile anyị na-asị Chineke nara ekele n'aha Jizọs. Anyị na-ejikwa ohere na-akasị ezinụlọ ya obi kachasị nwunye ya nwa ya nwoke na ezinụlọ ya niile na-asị n'ọkara obi. I entered the church yesterday, the St. Andrew's Church, one of the family for service of song, is so the Zenola. And when the report came, the guy named Bob like a service of song, and Abana, within the Manubi. But unfortunately, that was never here yesterday. I don't know the reason. Maybe Monday worship or Mahanoya. Or wanted to prepare people, man. But in all things, I know that the flourishing in the 1 year work about the life and times of our brother Innocent. Even I see Chineke, he wants to know how Jesus. And outside in Ambemma, I'm going to Nigerian, Nigerian Chineke. This is so when nobody time when I say, fear God. Fear God. For a Chineke. Hallelujah. That of Carolina in the book of Ecclesiastes chapter 12. I will read 13 and 14. Ecclesiastes chapter 12, 13 and 14. Let us hear the conclusion of the whole matter. Fear God and keep his commandments. For this is man's all. For God will bring every work into judgment, including every secret thing, whether good or bad. Before I proceed, I want to say a little about the author of the book of Ecclesiastes. Amen. I want to just say a little about him. Now, how to make a man number? The only thing I want to do is only here, but here. Only here, but here. What you were doing, or just have the year where they were about Ecclesiastes. Come on.
mgbe ọ chọpụtara ọtụtụ ihe nke na-eme n'ụwa taa, mgbe ọ chọpụtara akụkụ niile nke ndụ a, ya wee malite ije ọbụghị gụọ na chapter 3 of this book of Ecclesiastes, ị ga-ahụ ọsị na ihe niile nwere gịnị? Ihe niile nwere oge. Time ya wee bido ya sị na mgbe a ga-amụ nwa, no, the day amụrụ Chief Innocent, enwere the type of joy not that day. Enwere joy that people na-aṅụrị ọṅụ na-eti mkpu ọṅụ na sị na amụtarala anya nwa nwoke, and the same person si na enwe oge ịmụ nwa ya eji otu aka wee gosi na enwekwara oge mgbe onye ahụ otu ụbọchị na ọ ga-eme gị na ọ ga-anwụ. So let's go on echiche gị that whether you like it or you don't like it, one day you will die. This is almost fear God. If you read the book of Psalms chapter 14 verse 1, everyone will say, the fool says in his heart, there is no God. Onye nzuzu ekwuo n'obi ya na enweghị Chineke dị. Onye ahụ si na onweghị Chineke dị, ihe mere onye ahụ onye gị efu onye nzuzu. Compass, ndị gara skuul, ndị na mathematics na ndị na compass. This compass bụ ọ dị ka needle, but ihe that compass na-egosi bụ ịtọ ise ihe bụ ihe eji wee tụnyere our present day, that one of the problems this society or the generation we are missing this compass. That's the direction. Who's questioning aga? Who's questioning? Kana aga n'ime ya. Anyị n'isiele ya. N'ihi na ọtụtụ ndị mmadụ today na-eguzo wee na-ekwu okwu na enweghị Chineke dị. Na Chineke nọ. Na Chineke in sense is the majority voice today. When you look at our generation, you discover that the majority voice today are saying there is no God. Whether true or false. So every atheist that is living out for that had to so boldly not send them matter. They let you lose this way. Who let you make it in a saying they will change it. For them, they have already opened their mouth and said, there is no God. Oh, when did they put their hand on? But through the type of life they live, still not they know how they live. Still not they have a hand. Hey, because you put them so, now no way, Chineke ama. Singular, non-negotiable requirements for humanity. The fear of God, number one. The God commandment. And a way Chineke dey. Just take up your title. Onye nzuzu asiboro ya na enweghị Chineke mere gị Chineke dị. Now, onye ụzọ ndị mmadụ si egosipụta taa na enweghị Chineke dị. I don't know if you can look at how people mock God today. Otu ndị mmadụ si eme Chineke akaja. The way people talk down on the things of God. I remember in those days when people served God, I was telling a group of people that the present generation, we are not serving God. Instead, we are doing our wish. And that is why today, in our abundant matter, now you're heading at Chile, they'll be looking at you. That's only an overhead. Nothing more than overhead. Nothing more than overhead. They're shush. But no process. Okay. Yes, I got one. Yes, you are wishing. What you are wishing? Only one about the other as I was so good. That one had that better by a better. I don't know. But also, now I give the money better. I people don't get the man who put it. Why not, Papa? I let the man, you go there, she. Beep. No. Now, I'm the baby that draw you. Never know what is. What the girl see, I get a Diga na ilo tanesha bagile mpe na hati bagile mpe na hana every tito fera dibulo na ha fera tito na dibulo na ha hutamba ya kabuda nse kwa fera tito ina ngara de dole se na wa o de dendo from the matter ya I take tito e
ada itu tidak ada foto ada lagi ini wah masih ini dia semua ada kata ini anak apa dia ada saya ayo soalnya hidup apa nah ini kan hidup asal isi nggak apa mai kita bawa nah kemudian ada lain ada itu buat ada lagi nih quante di una pandon na zone da desi ne ko dile ko kaya desi na anga ho na ma mi abi ku de munye apa ko ga tu do so ya bri ya no to dia be na window ya do di hallelujah ko to chile ke de ko se ya no ya even ho chile ko ya chile ke wa share it because what they ready for him one day he go get again I want to tell you that one day is go to and the shop is go to. Yeah, that's why I will give me. If I went out, I said, hey, oh wait, never. My uncle will not give me. What's what an idea? One man will leave that worker, said the Bulan, what they know, not over. Yeah, they are just for one day. So you know, one day, you will have bim. One day. One day, he had no trouble. Just one or two. Each one in there. You know, I told you to go. I come to FMC. Hold on, the name of the warrior. Before I went in there, a book, a put to you now. I'm a poor, put to you now. I'm a pretty there. Everything I have on the issue, let me tell you. If you think I can slow God, one day, what? Even in the end, Jack on that woman. So take your time and adjust. Now, adjust. Make adjustments. Let's change the type of life you live. Watch it again. Look at your life again. Or what they do to them. Or what they need to do. Or what you do to them. Get out of the need. Let me tell you. I will come to that, but let me tell you that man, I can give it. You know, I feel better than I'm better before I leave the man she was to them. I'm going to say, and let me talk because I'm getting confused. Give it man for you, one, and I didn't know what to do. Come when you know what to do, or anything, or I'm we're not to check. No, why? I didn't make it. Over the one on the edge. I saw one. What are they out there? Wait, let me tell you. You don't know what is a phone. All one at the day, allow me to go for that day. One day, nobody called guy in the last again. I've ever talked about a guy close to us on Megan. Even I don't know. Go to I say, 1 year old from the show. I see, how we go, hey, young story out. And I say, now I can get over that. Last time I didn't get down anyway. At that point, I still put it. I called him no longer has no life. If you even put the young man, look at Hannah. Speak on your woman. If you die, you won't really ever like it. None of them are going to what's a promo gun? Or the internet again. That's the man who are going to go here. Oh, yeah, exactly. I don't know why I said, okay, that's a yellow with the bomb brother. Let me make a bomb. He said, move a bomb back. Oh, my one of the Francian people, they were hanging and no how longer. No one hope that they will not see my name. Long and also the one who cheated. Also, the weapon apostle. In a day, and when they had it, no one did apostle. I had it, you're both down there.
one day, Oga Nancha. And then the next guy go no better get the watch. I probably got everything to happy guy. He got it devotional. And before him, he got who we never we he get devotional before him. Now he may feel that there is no God. Let me tell you. And somebody wants to go to America. So you know what they tell me everything I thought okay. So basically I got very so that movement I got it free. Movement I got when it's look at this smooth. I don't need God in this case. Because all men are blind for everything. All the things say, all those movements. And now let us pray. No. That's what they talk about. I'm not everything. Hallelujah. Hallelujah. But do you know that young man, we talk about Alabeke, Honor said, for more than 6 years, he never had this here in the port of Nigeria. Because there is no. If there is no God, you will suffer. Today, I don't know, I'm not talking about, I'm not telling you about someone that but I'm not a company. Oh, look at me very well. Then I hear once, because he made it. I got him. He made it. If it's a couple, I also would not say, I get a job make a little let I can go there. He made it out of what you Amen. In our you know, you never forgot. You never forgot. Eh? Only you how only the negative. How bad? How bad upon school? Never have now go Ecclesiastes chapter 12 as I love. Yes, now that's what fear God. Fear God. That's just what fear God. Because everything that fear God will bring everyone. God will bring everyone to what? Judgment. God will bring everyone to judgment. In our ego. In our ego. You know what I'm saying? When you really had a car, oh, you be one day you don't even come down. Oh, no need for the noodle. Oh, we got to get down on my car, get close to it. You know, I don't want to get down. Particularly, they are for the news for the one. I think again, one day, your work will come to us. Judgment. I don't care. A woman, they make you know God will touch you. God will touch you. Amen. Jesus never knows on that road. You didn't make attention. You didn't make attention. Hey, woman, you're going to say, don't worry. All the conditions women had an opportunity. What about Abu? He needed a man. What an Abu Boya. Oh, he needed a zoo. What an Abu Boya. He couldn't live a bar. What an Abu Boya. Hagachikotaya. Who bought Chipenada? Eh, Hagachikotaya. Ewo, Hagachikotaya. Eh, Hagachikotaya. Who bought Chipenada? Oh, Hagachikotaya. Oh, Hagachikotaya. Eh, Hagachikotaya. Who bought Chipenada? Who bought Chipenada? Watching it. That's the only thing I want to reveal. Only among that, on my behavior. Me, on the beginning, on my even never put I don't need a show or Messiah. Even about some young little thing, hey, I got had the air there. This was another one. Total. Oh man, you have for the move from when I get longer. Hallelujah. You have for when I get one day, there will be judgment. Judgment will come. He didn't cry. Genaga, you don't know the people, so you're talking to him again. About you.
ị ga-eji aka gị otu onye ndị a na-eme kọmedi ụsọsi onye polisi ọ nwere ruo na jọjiment onye polisi na ruo ka ahụ ebe ọrụ ya asị ebe mmeri ya ma ya si n'ọwụwa ya n'owe agoni n'owe agoni ma ụgwọ ndị polisi asị ya ọ kọmedi n'ekitere ịdịrị ndụ dị onye okwu iji Chineke bụ mee gịnị wee bụ ya wee bụ Chineke n'obi ị na-eme ka ịjọsọ ọnwụ na mmecha ihe ugbu a nkwa na ole ebe m na-eme gịnị and do you know the generation ugbu a ọnwụ na ndị mere ihe ọjọọ asọpọtụ ka m na ihe ọjọọ i mere aghọọla m onye ọjọọ n'aka gị just because asọpọtụ gị ihe ọnwụ na ịmere iwu onye ọma ebe isi na ndị na-akọ abịrị iwu onye ọma onye ọbụla ịpụta ahụrụ usoro oyi gị si ya don't mind them ọkọ onye bụzuru oyi forget about them dịka onye ọgbara ịkọ gị si ya don't mind them let me tell you ndị a ndị ị na-ajara ha ahụghị ha eme gịnị ha ahụ ka ọ gụsị gị iwu onye ọma onye ọma ụbọchị ikpe na-eme gịnị nye ndị ọdịdị sọpọtụrụ n'ụwa ị ga-aza ajụjụ ya n'ihu Chineke ị ga-aza ajụjụ ya n'ihu Chineke and therefore I call on you today to repent. Receive Jesus as your personal Lord and Savior because you don't know the day your own Christ will come. Ịma ụbọchị Jizọs ga-abịa ịma ụbọchị a ga-akọrọ ya aka n'ụzọ some person ọtụtụ mmadụ abara n'ime ụlọ ha pụta ahụ n'ụtụtụ go to mortuary ị ga-ahụ data na ndị ka mma n'ọga ndị ka mma n'ọga go to mortuary abụghị ebe echekwa ya oke onye abapụ ya go to akụ na eze one of the days somebody called me na house somebody ga-adụ na eze as a wet space nna jisele ndị nọ wet space ọ mmadụ Chineke kere ndị nwụrụ anwụ and gị nwụọ otechi atụpụta gị na abụ na mortuary one day somebody buru mpa ya bịarute onye na ndị ambulance ndị na this mortuary attendant ya bịarute si ha mere ya ebe ihe tiket ba na agụta bịa ụga nwee the man that she ya onye apụta bụ ọrụ na n'ihi ndị mmanya emeso n'ihi na ịkwa m gasị n'ọrụ na ịnwụọ aka otechi esegharị aka na-esegharị ụka ọkụ ka aka na-enwe isi n'ọtụ ịmụchi nọ n'ihe efe ị na-asọla nna na n'otu na shaịdị ya mgbe ị nwụrụ ịnwụọ a ga-ahụwa gị ọtọ a ga-eti gị ego ebe ya ga-ekwe ebe ọbụsị edo ebe na mọchụarị ndị ahụ na-akpachapụ anya nwere rutu 3 days a ga-edebara aka anya gị nọ gị otu okrichi ga-edewe gị na uwe so the only time you have the only time you were to arrange yourself now nye Chineke ọ na nyere ebe ndụ dị dịka m na-achịkọta ole ebe anya gị nọ David si na ọ bụ na mgbe na-ere nnukwu niile ole anya gị elebe ọnọ elebe anya gị nọ anya nọ n'ekwensu anya elebe anya nọ n'ihe ọjọọ remember that one day ebe otu a ga-eburu gị oge ndị ga-enwe lọk oge ndị na-aga enwe lọk ha nwụrụ n'ime mmiri oge ndị ga-anwụrụ aga ahụ otu ha anya ndị nwere lọk otu ga ọnọ nga oge ndị ha na-ahụ ya ya ofu ihe ebe tozu gị ime ọhụrụ onwe ị ga-anwụ tụ onye mere mgbe mmadụ dị ndụ o were ogara ahụ n'agha Jizọs dị ka onye nwunye na onye gịnị ụmụ ndị nkụzi dị n'obi okwute ekwe n'ugwu ala but I'm pleading with you today. Think I think I have come along and say, Chegaria. Obabu Hagi, Chegaria. Adula Jesus. Fear God. The Lord never abandon you. I bear children. Jesus. Goye wem Chineke. Oh
Oh
ezinụlọ ndị mmadụ nwụrụ anwụ ga-agbakọta n'ihu ọta maka ebere. Ọ dị na page 64. There is not a friend like the lonely Jesus. Only the first stanza. Father, this is our submission. There's no other friend like you. Only you can understand the desires and the bends of this life. Only you can understand the sorrow. Only you can understand the grief. And because you can understand all this, only why I know what you do to live for me. The kind of when you see no life, let all the one you the need all you get from the water. The moon carries so long. The Lord help us to grow in it. Ihe dị n'achị na ndị nnọọ gbasatara Chineke biko kasie ndị obi naanị gị pụrụ ikwu okwu ebili mmiri atadu ha welie aka ebere welie aka ngọzi na ọnwụ Ikechukwu agaghị abụ njedebe nke ezinụlọ a ma n'ihi amara gị nke ha ga-anata n'aka gị onye nwanyị na ha ga-ekwupụsị mkpụrụ kpọrọ ndị zoro n'ime Jehova n'ihi ya ka ire ọma gị bara ha ụba karịsịa ụlọ gị nwa ka ọ bụrụ ihe dọrọ nsọ n'isi ndị gị onye nwanyị gọzie chebe unu ya bulie ihe nkiri a na-arụ unu mee ka nkasi obi nke mmụọ nsọ ya bara unu ụba baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. God bless you. N'aha the Vicar of Nzerem Parish, the Venerable Tony Adonwa, asị Chineke kasị n'obi. Anyị na-ekwu n'onyinye a nke nzukọ St. Andrews na ndị na-ebe atụbatara. Chineke na-eme ka ọ bara unu n'aha Jizọs. Ebuka, jisie ike. Always before their uncle. Well, God bless you. On behalf of my dear brother's family and the rest of
rest of us, Amadu, I'm making a to Kawara to attend this funeral service. I'm going to do that to the Ghana and Jesus. That's what I'm innocence. One night in Christ. God is a command, Hachinekena, when you get it. God is a command, Jesus Christ, on your home, Mama and the way. God is a command, Monso, on your door in song. Is we came, praise we could. Give up big from a paradise in Kendi such in again. Na kenna na gobara na kemonso. Last stanza of that hymn. Oh
just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. I have a loving mother just over in glory land, and I don't expect to stop until I shake her hand. She's waiting now for me in heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Just over in glory land we'll live eternally. The saints on every hand are shouting victory. Their songs of sweetest praise drift back from heaven's shore, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door. Gị onye mere ka Jizọs Kraịst si n'ọnwụ bilie, ya enyekwa arụ anyị nke pụrụ ịnwụ anwụ ndụ site na mmụọ nsọ nke bi n'ime anyị. Dị ụtọ mmụọ na-aṅụrịkwa ọṅụ. Arụ ga-ezuru ike n'olileanya. Ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Ọ bụkwa n'aka nri gị ka ọrụ ụtọ dị. Abụ nọmba 50. Number 50. Onye mmeri nke ike ọchịchịrị
ya mere anyị arara arụ ya nye n'ala aja lara aja ntụ lara ntụ uzuzu lara uzuzu ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime onye nwe anyị malite n'ugbu a. Ee, ka mmụọ nsọ na-ekwu ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọlụ zuru ike, ọlụ ha ga-eso ha gaa. Onye nwe anyị mere anyị ebere, onye nwe anyị mere anyị ebere. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụzọ anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, onye nwe anyị sikwa ha ndị mere anyị ihe ọjọọ. Edula anyị n'ime ọnwụnwa, azọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Onye nwe anyị ebighị ebi, ka mkpụrụ obi ya na nke ndị niile nwụ n'ime onye nwe anyị zuru ike n'udo zuru oke. Amen. Abụ ekele gị n'ihi amara gị n'elu isi nwunye ya na nwa ya nwoke. Anyị na-ekele gị n'ihi mmeso ọma gị n'ebe ha nọ. Iwu otuto niile n'aha Jizọs. Anyị na-etinye ezinụlọ a n'ọba aka nsọ gị dịka nna nke ezinụlọ pụworo onye nwe anyị. Biko onye nwe anyị bụrụ ha ebe mgbaba siri ike. Ekwekwala ihere eme nwunye ya na ụmụ ya n'aha Jizọs. Onye nwe anyị zite udo, wee ka amara gị na-abara ha ụba. Enwere ihe ọbụla nke ga-eyiri ihu nna nke ezinụlọ ya iyi egwu, onye nwe anyị ka ike dị otu a ka a laa ya n'iyi n'aha Jizọs. Onye nwe anyị ikwere anyị nkwa na ị ga-elekọta anyị, lekọta nwunye ya, lekọta nwa ya nwoke. Onye nwe anyị tụmadụ Chineke n'ime oge ndị enwere ihe ịma aka n'iru n'ụwa nke a, onye nwe anyị ị ga-ezi ha ụzọ mgbapụ, ebe mmeri ga na-abụ oke ha n'aha Jizọs. Ọsọ a onye nwe anyị na a ga-agbata ihe a na-agbata n'ọsọ. Lekwe ndị kwaya ndị jije ozi, mejuo ha n'ike na amara gị. Gozie nzukọ gị, gozie onye isi nchụaja gị, wee ka amara gị na-abara ha ụba n'aha Jizọs Kraịst onye nwe anyị.
onye mere ka Jizọs si n'ọnwụ bilie, onye nnukwu ọzụzụ atụrụ, onye nnukwu ụkọchukwu anyị site n'ọbara ọgba ndụ nke ebighị ebi, ya mee ka unu zuo oke n'ezi ọrụ niile n'ime uche ya, ya lụkwa n'ime unu ihe ahụ dị ezi mma n'anya. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịkwuru ugbu a na mgbe niile. With the truth and justice, I would like to make the talking to that. na ihe ndị ọzọ riwe indomi, spageti, makaroni, ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Echetala mgbe anyị rụrụ nta eshiwo ofe ọkụrụ achọ ebe mkpu nọ ahapụ ya abalị n'olulu ya ere ofe abụọ bụ 5 years breast cancer, abụọ bụ 35 years fibroid and tumor. Consider ụmụ nwoke ọzọ mmadụ ga-esi ahụ ma ya ọzọ gara obi ọgbọ na ndị nọ ka na-achị n'azụ na nri ndị mgbe ochie ịnọtụ gị paakị moto paakị mechin nwere ụkwụ gatọ na ndị big manager nwụ ụgwọ aka ndị fọma onye ndị fada nọ na moto ruo ya bụ na fọma ga-egote isi ruo ya bụ bifo onye ndị gara gasị esi ndị fọma ọrụ dịka anyị na-afọdere ndị ụmụaka ihe dị na ugwu achọrọ ito ya mata ndị ọyị ọmụaka ndị ozi ọrụ ga-ahụ ndị ahụ aka onye basiti ụlọ very okay ekelele ndị ọtụtụ dị ike sub-union all the way from Aba Basiri anyị ga-echerezi the next 10 minutes anyị ga-alaghachi azụ driver
ama m na owute ọ bụ owute ọ nwere nwaanyị ndị nọ n'ụlọ ọpụtala nke nwoke pụta nke nwaanyị On a fait chaud, on l'a sous shine. Et celle, voilà. On est dans la mort. On est vraiment à la mort. Il fait du coup au courant. Et action. Good afternoon, sir. Before I got my camera and I have it, but I'm going to do no good candles and about There was
forbidden things I shouldn't do. I asked a beggar along the way if he could tell me where to stay, where I could find real happiness and love that's true. Across the bridge, there's no more sorrow. Across the bridge, there's no more pain. The sun will shine across the river, and you'll never be unhappy again.